Gọvanọ Chukwuma Soludo bụ onye nke nyere ntụziaka na nya bụ ule bụ nke ji wee na-ebuli ndị ọrụ oyibo n'ọnọdụ ọkwa ọlụka nke ka fọrọ afọ bụzi nke ha ga-amalite ozugbo nje wee nenebe n'ịgbaso iwu bụ nke na-achị otu ọrụ kọmishọn na-ahụ maka ihe ndị ọrụ oyibo na-alụ. Gọvanọ bụzi onye nke nyere nya bụ nkwenye na nya bụ ihe mmemme bụ nke eji wee na-echeta ndị ọrụ oyibo nke afọ 2024 bụ ebe ọ nọrọ wee tozie mbọ nakwazi edu ha tụnyere maka mmepe nke steeti a n'ụzọ pụrụ iche ma nyekwazi ntụziaka nyegara onye akantant jeneral ka ọ gbaa mbọ kwụọ ndị ọrụ oyibo ya bụ ego ha ji wee na-ana ezumike nke akpọrọ leave allowance nke afọ 2024. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ a. Na ya bụ mmemme nke were ọnọdụ na Jeromu Doji Secretariat Ọka, Gọvanọ Soludo mere ka amata na ọchịchị ya dị njikere ịbawanye ọnọdụ dị mma maka ndị ọrụ na steeti a. N'okwu nke ya, onye bụ Head of Service na steeti a, Barrister Theodora Igwegbe, kwuru na isiokwu nke afọ a nke bụ Ensuring Safety and Health at Work in a Changing Climate kwuru na ọ ga-enyere aka ilebanye anya etu ndị ọrụ si arụ ọrụ iji wee hụ na arụpụtara ihe a hụrụ anya ma kelekwa Gọvanọ Soludo maka nkwado ya nye ndị ọrụ steeti a. Onye Deputy Gọvanọ steeti a, Dọkịnta Onyekachukwu Ibezim, sonyere gọvanọ na njem ahụ bụ nke onye sekretari nke gọọmenti steeti a, Ọkammụta Sorochukwu Lobelu, onye Chief of Staff nke gọvanọ Maazị Ernest Ezeajụghị, onye isi oche apụga na steeti a, ndị kọmishọna, ndị permanent secretaries, ndị directors, ndị ọrụ, ndị workers union na ndị ọzọ bịara.